Ndewo ụmụnne m, ka ekunu mere ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma, ebe ọbụla ị nọ na-ekiri anyị. Ọ bụ nwanne unu nwaanyị Nwaada Nnenne, Ada Igbo dum, Ada amụsiri ike, Nwaada afọ Igbo amaka. Anyị abịala n'izu ụka iwetara unu ọtụtụ akụkọ ndị mere eme ndị sitere n'obodo anyị. Chere o, ị binyela aka n'akara uhie ahụ ị na-ahụ ebe a? Ọ bụrụ na ị binyebe aka, biko ana m arịọ gị binye aka n'akara uhie ahụ ka ị nwee ike ị na-enweta ozi ndị sitere n'aka ndị afọ Igbo amaka TV. Ngwanụ ka anyị gaa n'ihu, n'ihi na ọtụtụ akụkọ ndị anyị ji bịa n'izu ụka, anyị ji ọtụtụ akụkọ ndị na-ekpo ọkụ ka anyị ji bịa. Ka anyị gaa n'ihu. Ndị oji egbe wakporo ọgbakọ nke Ifeanyi Ụba, onye bụ sinetọ nke Anambra steeti, ma gbuo ihe ruru mmadụ 7 gụnyere ndị uwe ojii n'Enugu Ukwu n'okpuru ọchịchị njikọ ka lokal gọọmenti nke nọ na Anambra steeti. Ndị ozi kwuru na ndị omekome agbapụrụ mgbọ ma gbasasịa ha, mana ndị uwe ojii zaghachiri ha, mana agbagburu ihe dịka ndị uwe ojii 6. Ihe onyonyo nke mwakpo a gosiri ozu ndị uwe ojii egburu egbu na ihe dịka ụgbọala 4. Ị na-aga n'ihu, na Katsina steeti, ndị uwe ojii gburu onye na-eyi ọha egwu ma weghachita egbe AK-47 ọgbatumtum 4. N'akụkọ ndị uwe ojii steeti ahụ, ha kwuru na ha gburu onye a na-eyi ọha egwu ebe ndị ọrụ ha chụrụ ihe karịrị mmadụ 3 n'ime ha n'okpuru ọchịchị Sabuwa nke dị na steeti ahụ. Ekwupụtara nke a na nkwupụta ezigara na Twitter nke onye isi ha na mgbede Wednesday. Ụlọikpe Lagos mara otu agadi nwoke dị afọ 52 mkpọrọ n'ihi imetọ nwa ya nwaanyị nke dị afọ 18. Ọkaikpe Oluwatoyin Taiwo mara nwoke a dị afọ 52 aha ya bụ Akin Isaac mkpọrọ afọ 21 n'ụlọ ikpe pụrụ iche dị na Ikeja. Na Tọzdee na Abuja, onyeisiala Muhammadu Buhari nyere Tobi Amusan na ndị ọzọ meriri asọmpi egwuregwu nke Commonwealth na World Athletics nke afọ 2022 site na nkwanye ùgwù mba na onyinye ego nke nde $200. Ị na-aga n'ihu na ọnụnụ ụmụ akwụkwọ nọ n'ụlọ. Onye isi otu Academic Staff Union of Universities ASUU bụ Emmanuel Osodeke n'ụbọchị Tọzdee nke ọnwa Septemba 15 kwuru na otu ahụ dị njikere ịkwụsị ezumike nke ruru ọnwa 7 ha nyere ndị nkụzi na ụmụ akwụkwọ. Akwụkwọ Vanguard dọrọ aka na ntị na ịkagbu straịkị a ga-enwe isi ma ọ bụrụ na ha na gọọmenti etiti ekwekọrịta. Ka anyị na-aga n'ihu, otu nwa agbọghọbịa aha ya bụ Anastasia Michael ekwupụtala mmasị ya inye akụrụ ya nye Nwaada Sonia Ekweremmadụ. Dịka nwaanyị ahụ si kwuo, o kwuru na ya chọrọ ime nke ahụ n'ihi ihu ọma ya. Ọ bụkwa na naanị nke ahụ, a nọ n'elu ya otu onye nta akụkọ nọ na Kaduna, onye bụbu odeakwụkwọ nke otu Nigerian Union of Journalists Kaduna State Council, onye aha ya bụ John Femi Adi, ekwupụtala ebumnobi ya inye nwa nwaanyị sinetọ Ike Ekweremmadụ akụrụ ya. Adi kwupụtara nke a site n'ozi soshal midia ya n'ibe Facebook ya. O kwenyesiri ike na ọ dị njikere inye onyinye akụrụ ya. O dere sị, mụ Comrade John Femi Adi, onye nta akụkọ na onye ọrụ ụgbọ na Kaduna, na-ekwupụta mkpebi m inye nwaanyị mara mma nke sinetọ Ekweremmadụ otu akụrụ m. Ana m eme nke a n'iwu Chineke nyere n'ime akwụkwọ nsọ, ịhụ ndị agbata obi anyị n'anya dịka onwe anyị. Ugbu a ka anyị kwuo gbasara Anastasia na Femi Adi. N'ịtụle eziokwu ahụ bụ na Nwaada Sonia tụpụrụ adreesị ebe nwere ike iji enweta ya, mana Femi na Anastasia jiri aka ha gaa n'igbe mgbasa ozi ọha na eze ha, ya bụ Facebook ha, kwupụta mmasị ha inye nwaada nwaanyị a akọrọ ahụ ha. Mana ihe m na-eche bụ, ọ pụrụ ịbụ na nwaada a chọrọ iji ohere a gaa mba ofesi, ka ọ bụ na ọ chọrọ iji ohere a mee ka ọ bụrụ onye ọma ma na-ebu n'obi na nwaada Anastasia na ọ bụ onye na-eme kọmedi. Unu cheta na ọ bụkwa otu nwaada Anastasia bụ onye kwupụtara mmasị ya ịlụ Kenneth Agụba, nke ahụ ewucha gaa, nke ugbu a na o gosikwala mmasị ya na ọ chọrọ inye akụrụ ahụ ya nye nwaada Sonia. Ọ bụ ihe magburu onwe ya ma ọ bụrụ na o ji obi ọcha ya niile chi inye ya akụrụ ahụ ya, mana ọ ga-abụ ihe jọgburu onwe ya ma ọ bụrụ na ọ chọrọ iji ohere a bụrụ onye ama ama. Ọ ga-abụ ihe jọgburu onwe ya. Ma ama m ihe bụ ebumnuche obi ya o, ka m ghara ikwu, mana ọ bụrụ dịka o kwuru na ihe bụ ebumnuche obi na o ji obi ọcha ya, ọ bụ ihe magburu onwe ya.
mana achọrọ m ịma ihe bụ ebumnobi unu, achọrọ m ịma ihe unu bụ n'uche na ihe metụtara nwaada Anastasia na nwoke a bụ Femi n'itule ebe ha si pụta. Na-echetewo na nwoke a bụ Femi bụ onye nta akụkọ, nwaada Anastasia bụ onye na-eme kọmedi. Achọrọ m ịma ihe bụ ebumnuche obi unu, tinyere ọtụtụ nzaghachi ndị ha nwetarala na soshal midia na ihe metụtara mmasị ha inye akọrọ ahụ ha. A ga-ewere ya otu a. Unu echefukwala na nka m nwanne unu nwaanyị Nwaza Nnenna. Biko, ana m arịọ unu, ọ bụrụ na ibinyebe aka n'akara uhie ahụ, biko mee otu ahụ ka iwe ike ị na-enweta ozi ndị mere eme, akụkọ ndị mere eme n'obodo anyị. Na-eru mgbe ahụ nke bụ n'izu ụka ọzọ anyị ga-ewetara unu akụkọ ọzọ. Nọrọnụ nke ọma. Udo dịrị unu.